na-akpọ Odenigbo n'ebe anụ anyị na-akpa nkata ka ụmụ nwanne ya dị eji okwu na-afụ ụfụ agwa onwe anyị okwu ma okwu ya emerụ anyị arụ okwu ga-agbari anyị mkpụrụ obi ebe anyị na-ekwu okwu ka ụmụ nwanne maka na Odenigbo anyị na-ekwu maka nchịkọta ọ bụrụ nyasa ka anyị na-ayasa anachetekwa maazị ka si wee gwa unu and egwu ahụ anyị kpachapụ bụ ife nwoke ayaka ọzọ obodo bụ ihe gụrụ ya bụ egwu adị na egwu ahụ ma na-akọrọ akụkọ a na-agwa mụ na mgbe ochie ndị nna nna anyị fa ọkwa na akụkọ kafa ji eri nri ọkwa na akụkọ ka eji agụrụ anyị egwu ọ na-awụfụkwa n'ala egwu dị otu ọ na-amasị m n'obi maka na ọ na-agwa gị ka o si wee chịkọnata n'ife mmemme ya bụ ife melon. Okay, so agwa m na nna chetas na ga-anọ na the studio not alone. Yes, maka onye nji maka ya wee bịa bụ okwu anyị kwube since afọ gara aga si na m ga-ebu don't worry unu jụọ unu gbadataba na m ga-ebu onye mụ na ya ga-akpanya nkata onye agba ya kara aka onye kwudosiri ike n'ala dịka otu okwu nji maka ya wee bịa n'ụbọchị nke taa si wee gbasa maka ndị bụ na unu adịghị eche anyị etinye gị ya na Facebook anyị nọ live on YouTube cheta na ọ bụ na ị chọrọ ijoin ị ga-ajoin na Vote Odenigbo na YouTube by Vote Odenigbo ọ bụ na ị chọrọ ijoin na Facebook Vote 104.3 FM and of course ị ga-esinye nwaanyị na Radio Garden just download your radio app ya bụ the Radio Garden type of Vote 104.3 ị ga-enweta anyị and maheche ka unu onye mụ na ya nọ na studio I'm very very happy because ife a bụ ife gbasara anyị niile and ọ dị very critical okwu na-ekpo ọkụ n'Enugu steeti anọ m na studio with Engineer Dr. Michael Nwachukwu nyanwa bụ MD Water Corporation nọ na studio onye ọzọ mụ na ya nọkwa bụ Young Chimaobi nyanwa bụ Technical Assistant to the Governor on what Ogenede on water. Alright, so ndị abụ na fa nọ now bụ ndị bụ na jụba na ajụjụ unu nwekọ suwedi complain unu ịghọtago fakara aka ha dị ready able and capable nnọọ na studio nna anyị nnọọ maazị nnọọ Young Chimaobi abalị a pụrụ iche daalụ before anyị gaa n'iru ka ihe inspire your name afa ndị na nna gị bụ gị ka afọ iburu onwe gị afa nna m bụ afa nna gị ọ mana ọ bụrụ afa nne gị bụ gị afa nna m bụ okay because the afa dị young ine ya ọ dịkwa young n'anya no alright sir daalụ thank you for coming MD thank you for coming daalụ ka isi wee nọnyere anyị nọ na studio n'ụbọchị nke taa ọ bịa dịka ife ga-afịa arụ na a sị na nwere ife na-afịa arụ ọtụrụ ruo n'ebe ahụ ka ọ na-afịa arụ mana thank God na anyị na gị nọ n'ụbọchị nke taa ịbụ the MD Water Corporation and ọ bụrụ news to you that na a lot of ndị Enugu anyị na-anụ more of ndị Enugu na-asị na mmiri na-afịa arụ n'Enugu na ogbefe nwere mmiri na nta n'imo in fact dịka otu o si wee dị gọvanọ bịakwa okwe nkwa si na ọkwa 90 days na ọ ga-enye anyị mmiri and ifu na ọ fịara arụ so tata anyị chọrọ ka anyị gbarie okwu afụgo m pipes ama m a lot of things mgbe gọvanọ chọrọ ịkwado ya bụ mmiri ka ọ gbabataba n'ime Enugu ọka ndị Enugu nwebe mmiri afọ m a lot of things menụ and mana mma ha akọnwe because enweghị m the core details ịmago na otu o si wee mee ife na-eme ugbu a so the first question m ga-ajụ bụ ife mmiri a ọ dịghị ka ndị Igbo ndị Enugu anyị apụta nwunye ya mmiri ife arụ a akọma mmiri a n'aka anyị apụtanwu n'ime ya ọ dị mma ndị be anyị ekene m unu daalụ ihe gbasara ihe mmiri a anyị apụtakwukwa na ya apụta ihe njikwa otu ahụ bụ na onye isi anyị bụ gọvanọ Enugu steeti Dr. Peter Mba agamigo n'ihe kwadoro iweta mmiri n'ime Enugu unu n'anya unu afụ dịka esikwu ebe egbuwachara ana na ebe ewetachara paịpụ niile na-ahụ paịpụ kwesịrị ibu mmiri ihe dị na ihe gbasara mmiri buru ibu o mikwara emi inewe anya maka mmiri ị ga-ebu ụzọ gaa n'ebe a na-eme mmiri ọgbakọnata ewere ihe wụ pọmpụ ya ọ bịawa n'Enugu o rute Enugu
echete ya n'ime reservoirs anyị nọ ebe ahụ distribute wezie ya ka o wee gawa. Ya bụ ihe gbasara iproduce mmiri, itransmit ya na idistribute ya bụ ihe niile ekwesịrị ime gịnị ineba anya tupu mmiri agbawa ọfụma n'ime pipe. Gọvanọ anyị mere ha ncha, mmiri bata n'ime Enugu n'oge o kwuru. Mana ihe dị na idistribute mmiri n'ime Enugu wụ problem pụtaranụ ka mmiri gbawara, paịpụ a na-agbapụ, ụfọdụ paịpụ ndị nọcha n'okpuru ụlọ ndị mmadụ. O sobu ya ka o si chọọ. Ihe ndị be anyị ga na-ajụ, nwoke ma ọ chọrọ anyị ndụ, o kwere anyị nkwa mmiri ọbụsị ka ọ bịa kwatuezi ụlọ anyị. Ihe anyị na ya buru ibu. O ruo steji ahụ asị chere nụ ka anyị na-ebe n'anya n'ihe mara ụzọ ga-aka mma ka a ga-eji mee ya ka ọ baara anyị ka anyị si chọọ. Ọ ya wụ delay hụrụ enwebe. Mana ihe dị na ya wụ na anyị emeriwe egwekwe. Ọzọ bụ na AC pipe, asbestos pipe etinyere mgbe ndị ọcha chịrị anyị nọcha n'ime ala, etinye ya mmiri ọgbawa ofu ebe ụzọ ịtọ, ofu n'ime ya na-ewecha ofu week, ofu izu ụka. Igwubecha egwuwu ya bịa chọpụta onu ọ dị, ịbịa wepụtawa ya, abịa chenjiwu ya. Ihe a ka a nọ na-eme kemgbe mmiri ji wee na-agbaru ebe ndị ọ na-eru kịta. Abịa na ya sị bịa nụ anyị sobe otu anyị ma na ọ ga-anọtekwu aka. Wee na ya sị na ọ ka mma na ewepụchara ndị niile bụ asbestos cement pipe. Asbestos cement pipe bụ paịpụ mmiri eji asbestos cement wee mee, na-awụghọ paịpụ plastik bụ PVC. Nke asbestos cement bụ nke ndị ọ na-ewu ugbo, nke ndị ọcha mgbe ndị ọcha chịrị anyị ọhịa eticha na ala n'ime Enugu niile. Ọ gafego limit ya, o nwerezi ike obere mmiri bata na ya ọgbawa. Anyị na ha ewepụcha ha ncha niile. Ya bụ anyị na-ewepụ ya, anyị na-etinye mmiri na paịpụ na-ebubata mmiri, then ọ bata anyị ewepụwa, etinyewe ndị nke na-aba na secondary line. So ọ na-ewe oge. Ghọtago mgbe na-asị ndidi ka anyị ga-esi so ya, maka na ị na-ene anya efu ndị na-arụ ọrụ ma n'ụtụtụ ma n'ehihie ma abalị, nwayọọ nwayọọ. Enwere ebe mmiri na-agbagasị, nwee ebe ndị ọ na-ada agba kịta. Ọ dị anyị n'uche. So ebe ndị nke ọ na-agba ha na-enweta, anyị na-enenekwa anya na-achọta ọ gịnị mere ndị nke ọzọ adịghị enweta, anyị na-enebekwa ya n'anya. Ya bụ unu nwetụ ndidi. Anyị nọ na ya bụ ọrụ ga-abara anyị niile. Ọwụ na ahapụrụ ya na-eme ihe ọzọ, anyị ka nọ n'elu ya, n'oge na-adịghị anya anyị ga-emecha. Ndewo. Daalụ. Oke, unu anụghị ya na ọnụ onye isi anyị bịa n'ụbọchị nke taa na studio. Ajụjụ ọzọ nwere ike ịjụ bụ, ọ bụrụ na ya bụ pipe, ịmago ihe na-ewebata mmiri n'ime Enugu na chanel mmiri a ọbata n'ime Enugu ebe o kwesịrị, ọ bụ na ọ dịgo week, ọ na-ịmago ọma mbudonwuzi mmiri, kee ka ndị mmadụ si, ụfọdụ ndị na-enwe mmiri, ụfọdụ adịghị enwe. Ka ihe kpata anya bụ ọnọdụ. Maka ewekwana iwe, ọ dị nnọọ ka onye abịa na streeti ya, ndị ya adị enwe ọkụ mana ya adị nke ọzọ enweghị ọkụ, mana ha ncha na-eyuzu ofu mita nke ya na-akpọ ya transfọma. So ka ihe kpatara ọnọdụ. Okay. Abịa n'ihe gbasara mmiri, enwere paịpụ na-ewebata mmiri n'ogbe, nwee nke na-esere esere na-aga n'ime streeti dị iche n'iche. Ihe mbụ ebu ụzọ na-eme wụ nke niile na-ewebata mmiri n'ogbe ka a na-arụ na-ewebata na-ewepụ. Nke ogbe or community? Street area. Okay. Zone dịka Ụwanị, ịbịa na Ụwanị, ịbịa na New Haven, enwere nke na-ewebata mmiri n'ebe esisereze nke na-aga n'ime different streets. So ndị ahụ
bụ ndị ebu ụzọ na-ewepụchago AC pipe tiezie ductile iron pipe nke igwe na-ama agbawazi esebachago mmiri. Ụfọdụ ebe bụ paịpụ nọ n'ala, valve bụ ihe a na-akọntrol iweta mmiri ha adịghị connected, aja kpochisiri ya. Maka mgbe gara aga arụchasịrị ọrụ ụzọ n'ime Enugu development programs eme, ha disjointcha paịpụ niile a. Ịbịa na Edo River, bịa na ọkụ na anọ area, ihe a ka ị ga na-ahụ. Mana anyị jisi ike na-achọpụtacha those valves na connect ya. Anyị akọnekchakwa ihe buru ibu. Ihe a na-enezi anya na-ewe lọnch mmiri ka ọ gawa ma Edo River ma ọkụ na anọ, anyị na ha akwado ịga nke ahụ. Anyị mechie nke Abakpa mee nke Emene, anyị agakwa na nke Edo River. Ọ ya wụ ihe mere. Okay, biko mmiri a na-abata n'ime Enugu ka ebe ọ dị, ụfọdụ si na Oji River, ụfọdụ si na Edo River. Anyị nwere ebe ọ dị adị. Okay, ebe mmiri anyị si abịa wụ ụzọ na-abụ. Enwe nke Oji augmentation plant wụ the main production plant for now. Ọ ebe ahụ ka mmiri anyị si abịa. Then ọbịa 9 mile nwekwe nke ọ na-enye na-abatakwa Enugu. So ha abụọ bụ ihe na-ewetara anyị mmiri n'Enugu, mana ha ncha wụ ihe ọkụ na apawa pọmpụ ha ịrụ ọrụ. Ewere ọkụ, mmiri ga-anọ ya ma pọmpụ otu Enugu. Enyekwana gị ọkụ, ọ na-ewe awa 4 for mmiri isi Oji wee bata Enugu. Ya bụ ndị EDC ma ndị TCN nke ha kpọrọ, anye gị ọkụ awa 5, mmiri ahụ ga-abịa nnọọ bata ruo Milking Hill ebe anyị nwere 20,000 gallon tank anyị. Ọ gbaa for 1 hour there maka inyere anyị awa 5 ka ọ ga-eji bata. Batagodo abata. Ofu ahụ ga-abata n'ime tank nọrọ, ma agawade anywhere. Maka o build tank ruo n'enu tank anyị ruo 10 meters. Ịma na enweghị ebe nọ n'Enugu mmiri na-ama arụ. Mana enye anyị mmiri awa 5, anyị nweta na tank, onweghị ebe ọ ga-aga. Inyegodo anyị enye paịpụ niile nọ n'Enugu ka ọra kịta na-ewebe 38,000 cubic meters of water ka o wee jucha ọfụma. Ya bụ inye anyị mmiri, ọ na-aba n'ime tank, ọ na-aba na paịpụ ka o wee oju ọfụma wee gbagote ha enu ruo ebe 8 meters or 9 meters. Onye ọbụla wetebe mmiri ka o si chọọ. Mana ha adịghị enweta ya dịka inwe continuous. Enwe mgbe anyị nwee mmiri for 1 complete day, ọ ga-gafee wee fụta nke anyị ka ụmụ overflow si taa ụta. Anyị Enugu niile nwere mmiri. Enugu niile nwere mmiri ndị niile nwere paịpụ be ha. Enwere ndị na-enwebe paịpụ. Ndị ahụ nọkwa iche. Ka ya ga-eme ndị a. Ha nọ na anyị nwere master plan design Enugu mere everybody accommodate. Ihe anyị na-eme kịta bụ ndị paịpụ gara na be ha, n'ihu be ha na-ada enwe mmiri. Ọ gịnị kpatara ya? Anyị naghị echenji ya na-arụ obere obere. Enugu ebukakwa mana obukarakwa, mana anyị dị equal to the task. Ụka anyị mego buru ibu. Ndị ka fọrọnụ ya ka njisi ha nwetụ ndidi. Anyị nọkwa na ya, ha ga-enwe mmiri. Ndị na-enwetaghị paịpụ ka na-enweghị paịpụ, anyị mechie ndị nwere paịpụ, anyị abaa na ndị na-enweghị paịpụ. Ọ bụrụ ya bụ na anyị na-eme gịnị? Aga n'iru. Ada na-esi ya n'usoro. Ihe ọzọ nchọ ịjụ bụ maka this 5 hours water push nke ọ ga-abụ before ọ gafegodo Oji wee rute n'ime town. Ihe ọ technical issue ka ọ the problem? All part of the design issue. Ọ bụrụ an issue, it is a condition that must be met. It's not an error. You have to transport water from one point to the other before you can distribute. So if we have 18 hours continuous supply, then if you do that, you have only 14 hours of proper water harnessing, your tank. And that 14 hours, you might get
up to 8 meters or 7 meters. Remember, you have 20,000, 4 million reservoirs. All should be filled to satisfy different parts of Enugu. So in high Kubo, media any constantly. In going to continue over minimum of 18 hours or the constant. In 18 hours now, in a gap 1 hour or 2, you was banana. Enwere ọnya wụ isiokwu maka ihe anyị na-ahụ kịta bụ enwere ike asị gị pụọ offload ebe a na-eshed ọkụ ị pụọ enwere ike enye gị asị gị tinyekwe ịnọ 2 hours asị gị wepụ itinyekwe gị ịnọ 6 hours asị gị wepụ ọ bahụrụ anyị uru enweghị ihe ọ na-amụtara anyị ma ha ncha na-anọ na paịpụ nọdụ iwepụga n'ọkụ ha na-akwa azụ jiri nwayọọ gbadakwa bịa bidokwa again so onye apụtara na mgbe anyị na-enwede ike enye nke efu a na-enye bụ ọ dịgo constant maybe enye for 10 hours nye for 18 hours afụ uru ọba mana anyị na ha arụ onye isi anyị ego ọda si ka anyị dozisie igwe na-enye ọkụ dịcha na oji ahụ a na ha arụ ya a na ha savisi ewepụta ya so that ọ si ma dizel kọrọ ihe ọ kọrọ na ya achọghị mana ya chọọ ihe ọbụla ọgwụ na ya ga-enye nnukwu mmiri so anyị edozisiwa gị n'oge na-adịghị anya nepa wekwere ọkụ ha anyị were nke anyị fill the gap so that na anyị ga-maintain constant power supply ebe ahụ ka anyị nọ kịta. Okay. All right, ka anyị bịa na the technical because in the studio enwere m young Chimaobi onye bụ technical assistant. All right, so ị ga-ejizi anya ịmagon ife iji maka ya bịa anya ndị technicians wee gbariela anyị okwu ihe mmiri a ịghọtago maka na ama m na anything a na-eme ọ bụ na ife tek ababeghị n'ime ya ma na ya ebidobe. All right, so I was supposed to for your position. I was different kinds of good category where because yes, Unzure is na studio, and of course, people are eager to hear from you. You so Nanya imagon as an assist table now. Imatago I see as an assist. Kowala and he so one to do with technical issue. The by technically ikwu okwu ihe mmiri a technically only see me go a lot about it mana can break it down in such a way ka ndị by now ebe a na-produce mmiri from dị n'Oji and onwe ha na-akpọ elevational differences ikiri Enugu now ihe ha na-akpa bụ Enugu which means na nọ n'elu ugwu so ebe Oji dị ebe a na-ahanesi dị mmiri n'onwe ya dị na mgbada meanwhile ebe a na-ebuje dị mmiri dị n'elu so ihe na-eme bụ and distance ya toro ogo so ebido produce mmiri from Oji push ya to a particular elevation n'Enugu a na-akpọ dị na Nsude ebe ahụ a na-akpọ ya twin tank ebe ahụ ka mmiri anyị ọ na-abụ produce ya from Oji o rute na twin tank ebe ahụ ka ọ ga-awụnye n'ime then gravity ebuziri ya from twin tank tia reservoir anyị dị na 9th mile which is another peak point n'Enugu then from that reservoir ịkpọpezie ya gravity will ebukwere ya from that reservoir distribute ya n'ime Enugu metropolis. So we have the technical part of mmiri. Now, only say maka ọkụ. Now, all our production facilities is power-based. Power-based meaning that ọ bụrụ na ọkụ adịrọ, we can't produce water. Ọ bụrụ na mmiri adịrọ na well ebe a ga-esi pump ya. So si eme bụ na ọkụ ga-power the pump adịrọ. So now, onwe ha na-akpọ travel time. Travel time means oge ọ ga-eteki mmiri isi from Oji ebe a na-eproduce ya to twin tank ebe ọ ga-ejizi aka ya move to and elevational difference anụwa na-eme apọmpụkata mmiri ewe ọkụ
the Mmiri will travel back, yes, to ebe a na-produce ya. So leading to mgbe ọbụla ewere ọkụ intermittently, anyị ama nwe Imagine na mmiri abatago na pipe gị only for ka ewu ọkụ na-eche so ihe a bụ nsogbu anyị na-enwe, mana onye isi ala anyị bụ Peter Mbah siga anyị na ihe ọbụla ọ bụkwa a ga-eme ka mmiri anụnwa ma ọ ka ihe ọkụ anụnwa dị constant, ka anyị hapụ ị na-enwe these disparities, anyị mee ya, and ihe a niile dịzi in place. Mgbe na-adịrị anya anyị ga-enwe mmiri. Onye na-akọwalụ m si na maka na gọvanọ anyị bụ ịmago ọ injinia na-ewe, and also ọmụ anya ụmụ ife agasị, o ji anya ya wee kwe nkwa mmiri otu wee ruzie n'isi mmiri wee fụzie na ihe a na-ekwu maka ya bụrụ ihe go com. So I saw the videos of pipe ebupụtasị dịka agbawago ana dịka ka amara ife melụ pipe ji wee gbawa, dịka ihe ịkọwa maka cement SSD asbestos cement bụ ihe eji wee mee the pipe. ọ bụrụ area m ihe ọ na-akpa ya gbaya I na-arụgo m permission in advance. Alright, so m ga-emepe phone line now in case ọ bụ na ị nwere ajụjụ onwe ịchọ ekwu this okwu mmiri or something. The three basic things I need as citizens bụ mmiri, ọkụ na nni. These are the three things. Imete nwa pụọ from these three things, ndị obodo ga imano imebe the basics. And anọ mgbe gọvanọ na-ekwu okwu ọsị na ndị Enugu na ask for mude. Anụnube m English mude. N'ọnụ gọvanọ ka anọ ya wee je search ọbụna the little things you're not supposed to ask of. Like these are the tiniest things ndị citizens ga-eweta. So ọ na-edi mwute na abịa n'obodo otu a na mmiri adịrọ ịghọta. So all a basic thing ọ ga-abụ without water ịma nje ọrụ, ịma nsi nri, ịma like all a lot of issue ka ọ bụ n'ihe gbasara mmiri a. So m ga-emepe phone line, and of course ọ bụrụ na drop go line message na Vote Odenigbo na YouTube m ga-ewerukwa ya. Ọ bụrụ na drop go na Facebook m ga-ewere ha ncha. So ọ bụrụ na ị chọọ ịkpọ m kpọọ na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Ke ka ime? No, daalụ sọ. Daalụ. Ka afa gị na-ebe isi akpa anyị? No, Uche, gaa n'iru. Mana ya dị ekwu okwu na-emelụ mmadụ arụ maka ọsụ gị off. So ịchọ ikwu okwu iwelu ikwuo ya ka ọ yesu ede mma. Ị na-anya fụ na ife a ndị a na-akọwa ya masị na pa na-asị asị, mana nke bụ eziokwu bụ na ị na-eche anya dịka mgbe ụfọdụ ka mgbe gọvanọ kwere nkwa na ọ ga-enye anyị mmiri na 180 days. Enwere ike ọ bụrụ na ndị a na-akọwasịrị ọrụ Peter Mbah ọfụma. Ọ ya mere njisi na ama mbile mụfa. Enwere ike ọ bụrụ na ndị gwara Peter Mbah etu mmiri ga-esi bata akọwasịrị ọrụ ya ọfụma, ma o ji were ya kwuo anyị nkwa were ya mee kampen. Na ndị na-anya fụ na another political season ebido okwu ọzọ. So ndị a nwere right ikwu defend the mistake Peter Mbah mere. Mana o nwere ihe m chọrọ itinye n'ime okwu ndị a nnụgasị ife na-ekwu ebe a. Ọ na-akọwa na ebe esi produce mmiri n'Enugu nọ na valley underground. Then ebe a ga-ese ndị mmiri a nọrọzịa n'elu ebe a ga-eji distribute odi mmiri. Ịghọtago? So ọ bụrụ na Peter Mbah na-agwara ya ọfụma ihe gbasara ihe a, I don't think na ọ ga-enye ya nsogbu ịmapụ out ife ọbụla ọ ga-eteki dịka ife ha na-ekwu na ife ọgwa ha now. Ọ ife a ka a ga-enewe anya ife ọbụla ọ ga-eteki ime ekisho na mmiri a ọkụ ama stop ya ịgbago, ọ bụrụ apọmpụkata mmiri asị na ewere ọkụ. Because ihe m ji na-ekwu ya bụ nachi ya azụ ifu na mgbe e mere asị na subsidi ewepụghị ya, onye isi ala bụ Tinubu were ego niile dị na subsidi nye ndị gọvanọs kapa nwee ike were ya arụ ọrụ back ya up ife ya nwa na-eme. Mana o kwe m ghọta na this particular gọọmenti anyị nwere this period na-enweta ego karịrị ife gọvanọs na-enweta before. So ifu na ọ bụrụ na fa were ego a
si na subsidi a na-enyefe na-alụ ikpe ha kwesịrị na steeti Chinazọ mụ na gị ekwesịghị na-akọ akụkọ gbasara mmiri today because ọ bụrụ na o nwere sọsọ ofu mkpụrụ ife any gọvanọ nọ n'Enugu nwere ike ime bụ mmiri a. Okay, now let me tell you. Ego onekwanụ ka enidiri iji tinye na mmiri anụwa. How much ka na budget? Ọ bụ na ndị a ga-agwa anyị eziokwu. How much ka budget na mmiri? Ego one ka budget na aeroplane enyere anyị without any hit. Mmadụ one na-aba aeroplane otu Enugu anọ. Mana nke ahụ gara seamlessly. I'm being honest to you. So ị na-anya fụna misplacement of priority. Ife ha na-eme bụ ebe ha na-enweta quick return. Mana mmiri anụwa bụ nke metụtara onye ọbụla otu Enugu anọ na. Ego one ka enwe ike itinye n'Enugu. Okay, now let me tell you. Peter Mba, ọ dịrị ori easy. Ọ dịrị ori hard ịkụkpọsị ụlọ niile nọ na Holy Ghost. Enwe ike rụọ park. Even the litigations and everything. But the years. Mana o menwuru ya. Then I get today na-akọrọ anyị na onwe ndị ụlọ ha nọchisiri mmiri si aga. Ikom ọdịzị ka dị emotional na ụdị emebie ụlọ ndị a. Then ka abịasịkwa. People are sick already. Mgbe akụwasịrị ụlọ ndị mmadụ na Holy Ghost. People ebega akwụ already. Mgbe akụwasịrị ụlọ ndị mmadụ na nchata ncha ka onwe ike mee development ọ na-eme. So let me tell you. Anyị kwesịrị ịdị human why na-defend the government. Amara na mgbe ụfọdụ gọọmenti na-eme mistake. Chinazọ, let me tell you. Ọ na Peter Mba chọrọ inye anyị mmiri as a priority is a very simple thing. Eziokwu na-enwe mmiri na Oji River, wherever ebe ọ bụla esi eweta ya. Then you need to localize mmiri. Ịpụta four corner. Ị nwere enough money ị ga-eji dig ọ bụrụgodu borehole nwee reservoir na-asabụ sọsọ ndị four corner. Because na mgbe o kwere anyị nkwa mmiri ọ sị na Enugu, ọ sị na Enugu, ọ sị na ọ ga-enye ndị Enugu mmiri 180 days. And looking at 180 days, ị kwesịrị ịghọta na a kind of ime ihe dịka ihe a na-akpọ maybe fragment mmiri. Like now, ị na-anya fụ na Peter Mba nwere power inye anyị ọkụ. Because ọkụ, electricity nọ on exclusive list na federal government. Ị na-azị na-efolo m. Ihe a m na-enye bụ point. Ị na-anya fụ na o make here that na every state can generate light. Distribute. Every state with that power. Also na this subsidy. Ego niile subsidy ọ na-ebunye ha ka ha nwee ike menwe ihe ndị a. Enugu nwere coal. My dear, other countries can use coal generate light. Ha nwee ike ịgwa anyị na-asị ya nekwa the level of utilization of coal Enugu. Mana na-ere coal Enugu na-ebupụ ya ndị na na-ere ya. Coal a ga-enye nwa anyị ọkụ anyị pụọ na national grid. Ifu na ọ bụrụ na ọ tako bido ọkụ na-enye gị ya power to generate his own light. O were coal a nye anyị ọkụ. Ndị nọ na reservoir, ndị anọ na studio na-akọ na ọkụ mekwa nke a ekwesịghị na-akọrọ anyị ụdị akụkọ ahụ. Ọkụ ekwesịghị ịbụ an interruption. No, we need to, I need the allow on the ọzọ ka ha kwuo okwu. But I'm na ihe to go your point, of course. Yes, of course. Daniel. Okay, ndewo. On a day might compare apples with apples and not apples and oranges. Ihe gbasara mmiri ka m bịara. Abịaghị m discuss budget state government. Abịaghị m discuss decision onye isi tekiri. Ihe m bịara ime bụ ịkọwara ndị Enugu ihe mere mmiri ekwere ha nkwa na 180 days. Bịara na mmezu. Ọ doro anyị anya anụghị ọbụla anya na onye kwere gị nkwa ihe ka nọkwa n'enu ya na-aga n'ihu. Kwere gị nkwa na ihe anụ ya chọrọ ime bụ ihe ga-abaru everybody. Na-eme ya ma chọpụta na ihe anụ a awụzikwa ọ gaghị adabachazi oke ka ihe anyị ga-eme. A na-enwe ihe a na-akpọ i-review construction program. Inwegodu company ọfụ si na monitoring period bụ 2 years. Ụfọdụ after 2 years, 3 years, if not that, ime gịnị? You reschedule all your debt. Ihe a natural phenomenon. You might hold somebody down, you know, 2 days, in 2 days. No, ịmakwana ihe mere nụ. Ọ na o mere ya hapụzi ikwu okwu gbasara mmiri. Ọ dị iche, okwe m na-aghọta. Mana aka nọ na-emekwe strides
and progress. Ịkpụghachi anyị azụ si o kwere mkpa na o meghị ya, ọ ka na-eme ya. Ọ bịakwutere nwee ihe a chọpụtachara fụ na aka ga-eme ihe niile integrate, o wee bụrụ na anyị na-enwe delay. Delay is not denial. We are on it. Ihe gbasaziri other aspects of decision taking na-agbasaghị mmiri, we chere for the appropriate officers to time. Thank you. The Commissioner for Budget and Planning no kaleja ka ịma na ka atọ ya pụrụ na ya bụ budget. Mana ihe anyị ji maka ya wee bịa bụ ihe melu anyị ji wee ka nwee difficulty na mmiri ịgbasa n'Enugu steeti. Nke m bụ na ọ na-awụ mpụta mfụ nnabatakwa na street m mfu mmiri. Nruzie na be m ha afụ mmiri. So o metụtara onye ọbụla ma ndị tukwu na akwa mbọsị onye na Kenafia chairman ESIRS m na ihe ọ na-agba one tank this thing bụ how many thousands ka ọ kpọzi. So ọ na-emetụta onye ọbụla. Ịghọtago? Ọ na-emetụta onye ọbụla, everybody, every single person. The difference between mụ na gị kịta bụ na enwe m ka m ga-esi wee menwe enweta mmiri. Onwe ndị bụ na a day na-aga. That's how difficult ọ dị. A day ga-aga ha ma mfu mmiri. Ụfọdụ n'ime ndị mmadụ ejigo mmiri sachet water wụọ arụ. Mụ nwa for example, ịma na m na-ekwu eziokwu. More for example, ejigom sachet water. So that's how bad ọ dị. So ihe anyị na-ekwu kịta bụ MD Water Corporation Engineer Michael Nwachukwu asịga anyị na gọvanọ kwere nkwa, onye ọbụla mana o kwere nkwa, o zoghị ezo, whether no political propaganda or not, o kwere nkwa. And ruo n'ụbọchị nke taa ọ ka na-ekwu okwu idozi ya bụ mmiri ka Enugu steeti nwee ike na-enwe mmiri. So ihe nji maka wee kpọta ha n'ụbọchị nke taa ka anyị mara ife melu na that promise, whether no mere 30 days, 60 days, 90 days, 180 days, abroad the bone of contention right now. The point bụ ọ ka na work towards it. Then ọ bụ na ọ na work towards it, kedu ife etinyechegolu in place imeke sure na before nya nwee little maka na onye nwa bụ ife nyochagonu. Other governors bịa na amarom na onwe ya nyochara ya otu a, amarom we don't know, or I don't know, maybe no, maybe no ka ya kọwala ya amụrụ na onwe ya nyocha, mana enyocha gosi na ife kpatara ya na ife mee ya. Now kita anyị nwetago the problems and enwekwa any solution is solve ya bụ water problem. So don't forget ihe ajụnwa ajụjụ gị, mana biko jụọ ya n'ụzọ dị mma, and biko make your question short as possible maka time. All right, Gani. Okay. Ihe dị n'ime ya, ihe niile emekọtara iji nye aka n'ime mmiri ọwụwa, edozigo pumps niile nọ n'oji and spares ha. Onye nwere generators ka anyị na-work on ka anyị wee nwee ike fill on the gap. Abịa na 9 mile, our pumps are working. Ọkụ dịzikwe agbakọta ọnụ anọ nyọ mamịrị ọgbọ mmiri wee batawa. Emegokwe approve ka ha rehabilitate ajali na-enye anyị mmiri. O kwesịrị inye anyị 77,000 cubic meters every day. Emego approve, emego approve ka a rehabilitate ya. Ihe a niile ga-eme gị na-eme anyị enwee increase in supply ga match the demand. Ihe eji enye ndị ata enye ndị echi bụ na demand ka karịrị supply kịta. So o mego ndị anwa ebidoghị n'rụbụ ya kịta, ọmata aka mmiri anyị enwe supply akarịa demand. Enwezi onye ọbụla ga na-enweta ya mgbe onye ndị ọzọ ji nweta ya. Ọnya wụ ihe dị na ya. Pipes ndị ịhụrụ ewepụtacha na-eme ihe ama bụ ka gịnị mee ka mmiri gbasasịa ọfụma. Ịghọtago? Ndị be anyị onye kwere nkwa ka onye isi anyị wụ gọvanọ Dr. Peter Mmiri nwere large heart, and o kwere na ya bụ nkwa kwugidekwe na ya ka na-eme no matter the challenges. Anọghị anyị bịa ikwu si ọtụ na ya kwurie, o kwurie ka nọkwa na ya na-eme overcome the challenges ya na ya so. Ọwụ na ọ hapụrụ ya pụọ, esi nwoke ma kwere nkwa hapụzie gawa ihe ọzọ, onye maka ọ ga-adị. Mana ọ bụrụ otu ahụ, anyị si unu nwee ndidi na ihe ọma na-abịa. Thank you. Hello.
daalụ ka onye mụ na ya na-ekwu na ebe ị nọ akpa anyị Okechukwu nnọọ Ew, Reach the pipe where for gratuity. As they see their budget. And I think after have a budget, we go to claim a papa this year 20 billion. And he has a pro gratuity. So we all got to put on a full radio. Probably passing the money, water on my. all right I'm more of them. What I go. Here is the level of the first. I'm not so full the Navajarana and new proof here. All of that. Mana ọ bụrụ nke a dị okwu nka ịghọtago amaazị nke bụ eziokwu so biko unu ekuziri ya ahụ na-ekwu na-akpasu ya ọbụla iwe ebe a daalụ nna anyị kwu ndewo anyị na-anụ ka isi ekwu ya ndị bịara mgbukwu okwu ọwụ nkweri ka ha kwuwere onye nke kwuru maka ụlọ ịnọchi na paịpụ ụlọ nọchiri na ụfọdụ paịpụ enwere ndị nọchirinụ anyị asavụgo ụfọdụ ndị akwụkwọ ụfọdụ fensef ịkpa ya aka trọbụl ọ bụrụ na paịpụ na-agbawakwa mmiri na-abata ebe ndị ọ na-agbawa dịka nsị kọwacha so ha bịara different times kọwaa na mgbe mmiri na-abịa ụfọdụ paịpụ na-agbawa ọwụhụ paịpụ niile abịakwa m na-akọwa in the course of my work awụm onye akụkọ ịpụta ijigharị ijefu ya ị ga-agbapụtacha m nke ochie na nke ọfụ etinye nọ ebe ọ nọ ịpụta ijefu ya so onye kọwanụ na problem awụhụ n'ọnwụ n'ọdọchisi ụnụ ama adọchisi ebe niile ọ aghọtaghị m ịghọta ịma na enwe ụfọdụ ebe anyị nọ ọrụ kịta for almost 2 months a na-ekwu okwu ndị nwe ebe ahụ irialine ka ewepụcha ka hapụ iwe paịpụ ịbata n'ime kọmpan ha lọya savgo ha akwụkwọ ọ dị izi ịnọ ikritisize n'akụkụ mana eruzie n'iru ọrụ ihe ọzọ ka unu ga-ahụ ana m eme unu encourage nke e kwuru ọ bụghị isi onye ọbịa jee maki ụnụ pụtakịrị na gagharịa unu jiri anya na-afụ unu jụzie ajụjụ a na-asa unu nke onye isi anyị ekwuo maka aeroplane ekwuo maka penshọn ekwuo nke ahụ decision making dịrị onye isi anyị bịara ịkọwara unu ihe anyị bịara okwu bụ ihe gbasara mmiri anyị dị in charge. Okay, so ihe ịghọta n'ihe a bụ na amarọ m na ha eche na mmadụ mee promise because na ya bụ nkwa ikwele awa ọkụrụ ịtọ na ya ịma na-emuvuzi ịma ngiro of course a ga na-arụ nke a na-arụ nke ọzọ because ọ nwere onye ga-akpọ kịta sị oke like okwu kịta na-arụrụ mmiri a ga-asị m na-arụrụ ka ya na-akpị ya bus terminals na ndị otu ọ na-abụ ekwezie ụlọ nkwa afụzie ihe ọzọ na-emebi anyị edozi ama ndozi akwụrụzie ofu ebe na-eche mgbe ọ bụla eji wee dozikwa ya bụ pipe ma mgbe ọ na mmiri
na-arụ nke ọ bụ na ọwa ọkụra move to the next one because at the end of the day anyị na-achọ development anyị niile ife ọbụla anyị na-eme kịta buru anyị ka ọ ga-abụ development weda na ọnụ ụzọ weda na hospital weda na mmiri nke a na-eme na ọ na-adị ka ọ ga-wọk ọ dị ka ọ na-ama wọk at the end of the day as not the end ihe na justify the means so I think na ihe na-eme anyị bụ ndị Enugu impatience ịma ihe a dịka ị na-arụkwa ọrụ since ị na-arụ ọrụ since oruzie ka oge ọ na-arụ ike ọrụ agụgụ ozugbo mana ị na-arụ ọrụ since ịmakwa na ike gwụ gị so kịta anụ ọ bụ na gọvanọ na-asị that na otu ọbụla ya esi wee mee ya si mee ya ma ya bụ na because na this problem a problem aga resolve a problem aga resolve it's not like not the difficult not the impossible ọ bụrụ na impossible something so ihe ọbụla anyị na-eme ka anyị ghọta na ndidi amaka anyị edibego since abụ na ị nọ n'Enugu since time immemorial mmiri na-afịa arụ so but again cheta na ndị mkpa wee bịa na studio n'ụbọchị nke taa ka ha kọwara anyị ihe mere mmiri ogbe ga-ji ha agba ihe mere ya bụ mmiri ekwe na nkwa na ọ ga-eme anaghị emewebe ọ bụrụ na ọ ga-eme emewebe so just and another thing with information bụ onye nụrụ ya from o nwere ndị bụ na information ebe isi nweta the information abụrụ ebe ị kwesịrị inweta so onye ahụ ama nwe the ikike ya bụ the full knowledge of ihe o kwesịrị ịgwa gị so unu anọchiri some pipe eyi ọfancha ka ọ nọchiri eyi a na-emekwana something about it eyi anyị enwe ndidi gụwa ka ọ dịskwa na ịchọ inwe ndidi ọ chọrọ inwe ndidi ọ gị nwa ga-agwazi onwe gị cheta na anyị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ na studio anọ with Managing Director Water Corporation Engineer Michael Nwachukwu nọrọkwa with the technical assistant Young Chimaobi. All right, so unu agara ebe na anyị chọrọ ịkpọchalụ obere afịa ka anyị gachala obere afịa ịmagụ na inye ndị ebe inye ndị ebe wee na-adaba a na-emekwa otu a na-eme otu a ka o wee na-agakwa ọfụma na-anachite azụ dewo from bigger ceremony, seminary down to before HRC, to UNED, all of them had water. Under pressure, it used to be a booster station. I'm height now the reservoir collecting yesterday. So every other day, either presidential or independence, New Heaven, and while we are battling with Emena and Papa. Papa will have water by tomorrow or next. Tomorrow or next. Yes, yes. Okay. So yeah, I mean, I went talk now about with the actually next to just run the pipes I connect next.
All right, and of course, Anna Chepegoma na Vote 104.3 FM. So no yegi ni ano Auntie Chinazo. Auntie Chinazo. Maka ndị na-akpọ m Chinazo ama m na ụfọdụ n'ime unu dị happy, ụfọdụ n'ime unu ji iwe, but nsogbu adịrọ tata m ga-anagide unu. Nsogbu adịrọ. All right, so cheta na ndị mụ na ha nọ na studio bụ Engineer Dr. Michael Nwachukwu, yawa bụ Managing Director Water Corporation, and of course, Young Chimobi, yawa bụ Technical Assistant to the Governor on Water. So ndị a niile bụ ndị ma ife na-eme mmiri anyị, otu anyị ga-esi wee pụta na ya bụ ife mmiri, ọsọ ife fiala arụ adọ ife na-ekwere anyị nghọta maka ọ bụrụ eri anyị amankwa anyị nghọta. Don't worry about forget about trying to understand, because ị chọọ understand ya ị ga-confuse onwe gị, mana were ya otu ha si wee gwa gị ya, echekwana ya too much ọ ịba na echiche a ka ị ga-eji wee tie onwe gị na mgbagharịa. So just otu esi wee gwa gị ya na were ya just ghọta ya na that level, because otu aka ị ga-esi wee ghọta na ọrụ is ongoing. And of course dịka nsi wee gwu na afụgo m some of those pipes, afụgo m a lot of work not in play right now. So asị m kwuo nsị that na ihe niile bụ ndidi, or time will tell, or just time. All right, so anyị aga n'iru because o nwere ajụ nchọrọ ịjụ. O nwere ihe Governor Alex Oti melụ in terms of water light supply. Amara m na enugo about it. Okay, in Uraka, the governor's way right now, Abia State is not getting light from anywhere aside from what they are generating from their own state. So obodo niile nwere ọkụ. Yeah, Aba, there's Abia State, now it's not Abia State. Aba, Abia State, all right. Enwala Aba, na Anambra, Aba, na Anambra, Abia State, of course, on the Abia Kaineku, Governor Alex Oti. So I'm not knowing if a governor name in terms of because now in our chalk for this water corporation as it stands now, aside from pipe, aside from Nugu, aside from the hours because of how high I know and ebe the Mmiri about the daylight for supply for distribution, light is another essential stuff I need for this water or work or line. Kedu ife governor na-eme maka ya bụ ọkụ? Okay, Auntie Chinazo, ekene m. Daalụ. Ihe menụ bụ na gọvanọ anyị na-eme ihe ọ na-eme n'ihe gbasara ọkụ bụ na enwego ndị ya na gọọmenti na-akparịta ụka maka coal power, utilizing our coal to supply power to Enugu. Discussions ha agago advanced stage. Ọ bụrụ m ga-akọwachara unu that detail, but ama m na ihe ọ na-eme erugo oge ọ ga-abụ assign na MOU ebido n'ọrụ. Mana unu ghọta na ihe eji gawa coal bụ na ebe anyị nwere ihe competitive advantage. Nke aba anyị kpọrọ afa bụ na ha dị lucky LNG gas pipeline si Port Harcourt bata to Aba emebugo mgbe ndị amị nọ eji wee nwee geometric power plant wee na-use LNG refined natural gas wee na-enye Aba ọkụ. Mana apart from that, o nweghị extend gbagotewe nwekwe n'ebe o jewekwa Imo ebe ahụ ka ọ nọ. Ya bụ ha nwa na maximize the economic of scale of production for what they have as their raw material. Nke anyị wụ coal. Tupu onye isi anyị so enwego advanced discussions on power by coal n'Enugu as we speak. Or ndị nọ na power and whatever ga-agwasị na mgbe dị otu a ka ọ ga-ebido n'mgbe amụwa mana such discussions are on. Even na nke anyị nwa asị even inweta coal, but coal ime use coal generate for ọkụ anyị ebe for ihe water anyị, the structures are massive. It will take you 24 to 30 months. Meanwhile, anyị na-achọ our immediate solution to solve our problem. So he has approved that look, or coal or LNG or governor say go ahead and make your recommendations. I'm behind you. So here I know here.
So while we are doing this, we have, first of all, the first line of defense is to go to our generators now, put them back to order, bridge the gap between outages and maintain constant power supply and while we now propose to build the other plants that will a long time program. Okay, so Abia State nwere LNG, anyị nwere coal. Ndị Anambra ka ife unu nwere you have Jesus, the Lord is your strength. All right, so anyị na-agakwa n'iru. O nwere mgbe m batara Enugu, o nwere the first time na anyị na-ekwu okwu coal now. So maybe not the coal ka governor chọrọ utilize, because of course anyị nọ na coal city. This town is the coal of the city of coals. So but I see that nature go Mmiri, no get taking millions. In fact, the fact if you na-egwuru ya na ibute okwute ibute coal na amaghị okwute na coal nke na azọ position. Go. So ihe ọ bụ eziokwu, because ị bịa na facilities governor na-arụ, ịma na mgbe ịkpọ m agwa gị na nọ na the ultramodern Mmiri dị ebe ahụ. Funny enough, ị bịa na grade school Mmiri dị ebe ahụ. So kedu ka Mmiri anụwa si abata ebe anụwa dị, amarọ m na ọ dị enough, but at least ama m that na Mmiri dị there. Kedu ha na-agakwa through what we are going through ka ọ bụ onwe special channel location ebe ebe ọ this ultramodern na Rangers Avenue. Mmiri anyị pipe anyị gachara ebe ahụ niile eke mmiri anyị nwere schedule anyị ji enye mmiri. Enwe mgbe ọ ga-awụ Independence Land, nwee mgbe ọ ga-awụ New Haven, nwee mgbe ọ ga-awụ one. And I said, you're right, Rob. Okay, rationing. Well, ration maka demand the supply. Yes. So I know we'll get in there. So if I need a home Mmiri, I will Mmiri. Any one in Mmiri yesterday and part of today, Karaga. Again, Ababa. Echi. On one nature, Papa gave me. Oh, yeah, but good news. All now go behind the camera. Emene no kwa nature. Yani newo because pipe nina have that late ma 82 div. Here delay wherever Hana flyover. So pipe I got to Northeastern and to airport to Emene. On not to ever have 18 pillars for the interchange the flyover. So I want to realign, and that work minimum of 6 weeks. I got to go the pipe. Teaching ya ka anyị na-achị test run each hour. Onye ekwenda bụkwa mmiri ha. Okay. Proceed to Emene. So anyị ndị akwa echi or one echi Emene surely get water. Okay. So onye wụ ihe niile awụ ihe niile wụ n'usoro ndidi wụ isiokwu anyị nọ n'enu ya na anyị ga-emekọta ha ncha niile. Patience is virtue. This row you go didi amaka. All right, so imana aju maka coal na okute. Onya bu difficulty a na-enwe. Onwe kostu eburu difficulty because amarom no onye amaro ife na-eme anyị n'oji si n'oji abata yotago. So imana onye amaghị anything acha ebe ọ ga-ebido aka ka o wee bụrụ na o bite something. Yeah, man, Enugu is underlain with coal. And if you have warm Mmiri, if you make a gain with the 2 mmiri, it's in our borehole cage. With the quantum with it or decontaminated. If I am my water, if would appear, it's in our cage 1,000 meters, 1,000 meters. In with there, you need the energy, power. It's bloody 10 in one. You don't see any none. If you pump oil, or go na tank or gawa. Yabo. If a cocha, he needs in here, boya, may he in a weapon there. Or he go Nicky Gazy, near and the mother. Have one will go back. Me with the wire in such quantities. He may know that even in a those underground water nabian. Ebe the rock aquifer na-enye mmiri 9 mile ka o jedebe. Padawa ezi agbawa Nsụka anọ ịgbadatawa inside Enugu.
the water aquifer at the home at this side. Ijebi nwete ya ị ga-aga oke ị ga-aga ebe ị ga-enweta ya ga-awụ ọ dịghị cost effective for community municipal water supply. Cost effective. Inweta ya o. Inweta. Mana dịka nsikwu enwewo ndị dị lucky enwere ike ị ga-esi ga inwetetu mmiri na-agba n'ime ụlọ ha. But ihe ajụjụ nke ahụ jiri inye onye ọbụla mmiri. Ọ ihe mere na formation n'Enugu a guarantee constant supply of potable water for municipal water supply. Thank you. All right, so young Chimobi, I'm not going to need to read here, Maka. Why do you look to me? Half of my engineer. Why do you look work? I'm going to get you a water, Maka. You cool land, even a compound down now. Funny enough, my yard you met them no idriable. Even a compound, they go well, Moronabo. The same place. Ofumiri kwa manajeze guonazu. Obia. So, like I'm not no ihe cool ko pute ko just to know. Chenyero mmiri na side an. Only si me kugo the main basis of ihe na-eme. Nke beziokwu bụ na Enugu Metropolis, the underlying layer na Enugu Metropolis is mainly coal. Yeah, me ije some places na Okonano, some places no one. Ha na-egwu well. Ha go well to a certain depth. Nwete mmiri. Nwee some, no enwe ike n'ofu compound. You go well nke izizi. Ifo na isi na inwete mmiri maybe na igwure na rainy season. Mmiri adia. Oru hene na ọkọchị. Ịma mfuzi mmiri again. Ịma mfuzi mmiri again. Ijuwazi onwe gị ọkọ egwu mmiri. Mana ihe a bụ just the. So really, ọ bụ na ị chọọ test na compound gị na ọ bụ mmiri River Jordan, go na dry season. Go na on gba na-egwu well. Ọ bụ ka ndị na-egwu mmiri ka anyị na-akpọ ha. Geologists, borehole drilling companies. The drillers. Layman, drillers. A ga-asị gị na okwute coal na ifefa ji egwu ya ga-agbaji. Amara m nọ ihe ndị landlord because ka m webatago dị ebe ndị landlord na amara ya ka eji asa isi wee na anyị na-akwụ 1.something million n'ugwo n'Enugu. Ka akọwatụkwa gị ihe ọzọ na-eme mmiri ji agba na well. Mgbe anyị na-etonite anyị na-esi na obodo dị iche iche pụta apụta mmiri zowe nọkọta afọ na mmiri na-asọzi asọ n'ụzọ n'iru ụlọ. Ọ ga-asọgide asị na ọ dị ka ọnụ mmiri ọ dị n'akụkụ ụzọ ebe ahụ mmiri si aga na-agafe onye ọbụla na-ekuru mmiri mana mmiri rainy season gaghị ana ọsadebe. Ihe na-emenụ bụ na otu mmiri si na-ezo na-abata enwe ndị na-eme infiltrate into the ground. Ndị bụ infiltrate on the ground na higher area ọ chọọkwa ụzọ gbadata to ebe low area ọ ga-esi ụzọ pụtakwa. So ọ pụta ịdịla ka ọ pụta ebe ọ na-asọzi asị mmiri a na-asọ as far as rain season is going on it will continue to infiltrate na-asọpụta ma ndị ga-agakwa deep down na-abakwa inside the part of that ọtọ ụzọ ọzọ pụtakwa na different locations. Mmiri kwụsịzi izo ị gaghị enwetazi those outflows from that particular place or even other areas. Otu a ka o si recharge the groundwater. So ọ recharge otu ụzọ na yeah, okay, they make it during the rainy season. And some rivers in around. Now they recharged by underground water. At different points on the coast, on our near supply based on infiltration during the rain. So they can be on dry season or rainy season or wherever Meru Beach, in Lagos. Wow. So, amen. All right, 0706 048 5853. My phone at 0915 570 8347. Hello. Just 1 minute, Nico. I want to go down the road. No, when the Ababa, I had a weather cook side there, man. It might be a bar on the road. No, put the road to get them by a ịghọtago ma road mmiri adịrị ya
Gariki Mmiri adịrị ya, Topland ọ dịrị ya, Maryland ọ dịrị ya na Timbashi. Kedu mgbe anyị nwabụ ndị Agban Road ga-elebe anya lekwe mgbe a ga-enye anyị maka mgbe anyị kpọrọ asị anyị na nsogbu na osi na data ebe Emeka Ebiri na o nwee nnukwute reservoir nọ ebe ahụ na-edoziche afọ mpụọ ya mmiri. Amarọ m na nke ahụ etu akịta ọ bụzi ndị Water Corporation na onwe ha bịara biko ha gwazi anyị nke bụ eziokwu maka ndị Agban Road kedu mgbe anyị ga-atụrụ anya kedu eji saịdị nke anyị biko maka na o nwere mgbe Sullivan nọ ga-achị jechi nnukwute paịpụ gafee n'iru be m nnukwu paịpụ dị very big more than 250 diameter or something like that ịghọtago gafee so biko ya kọwagodo anyị ka anyị malụ mgbe anyị nwa ga-enwekwu olileanya biko daalụ. Chetala anyị afa gị na ebe isi akpọ. Ka afa gị na ebe isi akpọ m. Ọkwa ya ka m sịrị na ọmụ akpọ m Okechukwu ọ ka m akpọbugo m na-Agban Road. Daalụ Okechukwu. Maazị Okechukwu ndewo. Abịa na Emeka Ebila edozisigo anyị ka mechara ihe niile gbasara Emeka Ebila wiki a gara aga. Mmiri anyị tinyere nwanne nya gara Agban Road ma Ọzala Street ka nwetacha booster station ndị ebe ahụ a reactivate gị. The next schedule anyị ga-enwe anyị ga-etest run mmiri na-agakwu Agban Road ka ọ rie ụgwọ ọkụ na-anọ ahụ ma Igbarịa m na Ido River. How will the next place I ga-focus on before I goes on do ndị ọzọ anya. I chọpụtara mgbe anyị tinye mmiri to Agban Road ọpụta n'ugwu Igbarịa m ebe ahụ enwee bọst ofu bọst anyị na-ekwu okwu ya anyị rụọ nke ahụ tinye bịa na Ọzala Street rehabilitate ya kịta change pipes connect ya ịbịa na street pipe bụ mmiri agacha n'ime street n'ebe ahụ ụfọdụ nwere T-ups a connect ya so anyị tinye mmiri ọ na-awụfuchi ebe niile. Anyị emegocha ha identify connect ya anyị mechie Abakwa na Emene or Ido River and Agban Road ka anyị na-agbadata maka anyị emesighị ha kwesịrị ma anyị chọrọ test run flush ya off mud na det niile dị ya tank ahụ nọ na Emeka Ebila anyị connect go anyị na-achọ test ha ncha niile ụnụ nwee ndidi ihe ọma na-abịa. So otu anụ akịta ka njikwa otu akịta anụ ndị saịdị ndị ọ na-akọwa na ndị Igbarịa ma ndị Agban Road adịghị enwe mmiri chacha. Ha adịghị enwe mmiri chacha kịta. Ke ka ha si ya survive zi? Tankers. Okay, ndị go tank ha jere egoro mmiri. Okay. Hello. Hello, good evening. Good evening. Ke ka ime? Ya adụ mma. Biko afa m bụ Chizoba isi m ọgwụ akpọ biko. Isi ọgwụ? Na ọgwụ akpọ. No. Biko, ị na-anụ? Yes, gaa n'iru. Biko, mmiri anyị na-ekwu okwu. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Mmiri anyị na-ekwu okwu anyị chọrọ ịnụtọpụ ihe ahụ ị chọrọ ịjụ maka onye mmiri nọ na studio nwere skwu oge time adịrọzi nwe obere oge anyị akwara okay sorry nyanwa maka na asị na ọbịa ga-eri ga-ana so onye bịakwala abịa ya anakwanụ daalụ so enyi dị m ikene gị ọ dịrị izi ịkpọpụta gị even with your tight schedule iwesi ka ịbịa nọnyela anyị n'ụbọchị taa clear to ndị na-ege anyị ntị na Volt FM because ije na social media a na-enwe this whole water issue nke na-eke ewute bụ na ibi na otu Igbo mana ndị New Heaven na-enwe mmiri mana otu Igbo adịghị enwe ibiri na fire service ndị nọ na GRA na-enwe ịdị enwe so ọ something bụ na ị na-anya efu na gị na ndị a nọ n'ofu obodo mana ịdị erite uru ha na-eri and of course from time immemorial mmiri bụ an issue oke na Agban Road kịta amarọ m na ha dị enwe dị mmiri chacha eche m na ihe dịka enwe in 1 month enwe mmiri but it's quite unfortunate but thank God for nkwado Governor Peter Mba and of course ndị o tinyechalụ n'oche imeki sure na ihe mmiri anụ a bụ ihe achọpụtara ihe bụ nsogbu ya ma enwee the solution to the nsogbu because another problem ị ga-enwe bụ inwe problem ifrọ ka ị ga-esi wee pụta na ya bụ problem. All right. Hello.
Hello. Good evening. Good evening, Mberoma. Mgbede ọma ka ime. Ọdụ mmadụ adọrọ mma. No, afọ gị na ebe isi akpa. Ada ndị eze. Daalụ. Esi m Independence Layout atọ. Precisely, Nza Street. Nza Street from Independence. Ka afọ gị? Afọ m no lose guard. No lose guard. Ngwa nụnụ. Yes. So, ihe a na-ekwu maka mmiri a, ebe na Nza Street. Ebe esi na Nza Junction from the road leading from Town Hotel to Leper Crescent. O nwere ebe gwuru ebe a si January wee tie new pipe. New pipe a etinyere ebe a si then mmiri anaghị agba ekpochikwana ihe ekpochi. Anụ mmiri abịa na zozo kwesị ụzọ ahụ echiwago na-achọ onye ọ ga-eri. Even mgbe m na-alata ọrụ n'abalị niile ofu moto nso na-aza bekwuchana na mmiri a na n'olulu ahụ. Ekwu onye ekwu enukwu a na-akabịa kpochi olulu ahụ ekpochi ihe ebe ahụ egwuru wel ahụ. Otu a ka esi arụ ọrụ maka ọrụ ọbụla arụfere arụfe arụcha bụ njọ. Ha bịa kpochie ebe ahụ. Daalụ. Ekwucha maka ọrụ ọbụla arụcha bụ njọ. Ọ dịrọ mma. Mbọsị ebe ahụ riri mmadụ na mgbe aka ya gbakiti ụmụazụ juru ebe ahụ oke ọha juru ya ọ bụ na moto sukwuru ebe a n'abalị onye ahụ anwụọ mgbe aka gọọmenti ya bịa mee ọ dịrọ mma. Daalụ. So yes. Na ndewo ọ eziokwu na o tego egwuru nnụnụ ndị ahụ wee tinye pipes. A na-etest pipes niile dị sure na onwe ha leakage before ekpochi otherwise rụọ ya ọrụ na-abụ. And anyị enenechego pipes ahụ niile abịago inspection chekichaa ya a ga-ebido kpochiwe ya ma flushchaa the system maka ịmaghachi ihe dị mmadụ mmiri gbarụrụ agbarụ nọ n'ime paịpụ baa n'ime ụlọ gị ha ncha niile ka anyị na-eme. Ọ eziokwu na-anọteghị aka karịa ihe ị na-ekwu dị na mana iwe ga-adị na njọ na ọ ka ọ dịrị anyị niile mma a ga-ekpuchicha ha ncha n'oge na-adịghị anya. Ndewo. All right, Dalo, and of course for safety reasons, ọ dị very important. Ijekwe na onwe mbọsị na-agafekwa mfu na New Heaven, ọ dị ka ebe Mr. Biggs, ọ bụ na ebupụtakwa pipe hapụkwa ya open. Caution tapes, Ifugoda ka ha wee mee ka ụzọ ebe a gwakwara unu n'ụzọ adịrọ. Caution tapes onye ọbụla ịma na enwere danger here. And it's a caution tape just to dissuade people from. And biko onye ọbụla jide ụmụ ya aka, jide nwa gị aka, ọ dị very very important. Don't even blame anybody for your carelessness. Ụmụaka ga-egwuru egwu mana ha nwee ebe ha na-egwu egwu a na-agbagharị n'ụzọ a na-akpọkwa okoso na express. So biko jide na ụmụ unu aka ka hapụ ibodokwa mmadụ maka ihe mmadụ amaghị anya. Mfu na ụzọ na a na-arịa ma na onwe ife a na-eme na street. Caution na ụmụaka anya gị dị ebe fa nọ. All your time ị guide fa ọ bụrụ fa nwa na gị hapụ fa ga-etinye ụkwụ n'ọkụ. So biko ọ dị very important. Hello. Hello, I'm Chinaza. Ime, good evening. Aduma Chizoba from biko ị na-anụ? Na-anụ gaa n'ihu. Mmiri a na-ekwu okwu biko ọsọsọ side town ka ya na-ere ọ na-elukwekwe n'ọgwụ ya ebe anyị na-agba mmiri ugwu dị ebe a ọ bụrụ njọ nwere ike n'oge kind of ụmụafọ nwere ike inye ebe ahụ ugwu dị ebe ahụ mmiri river ka mmiri borehole aghọtara m ugwu ihe nke mmiri mmiri a ka m na-agwa gị because eche m na achị na a na-agbafu borehole because nwaanyị na-enezikwa anya chi a ga-agbafu nke anyị na ọgba ebe a because ndị ya old mothers here na our side because ọ akwa ọgwụ ị ga-agbata mmiri ụmụaka na-adịghị ego inye ya ego agbata inye okwe ego fọrie ọ ya ka m ji egwu ọ bụrụkwa maka mụ abụọ smaka baji mkpa because mụ nwere ike ise 225 lita nye ogwe ahụ ga-agbata mmiri onwe m ọ maka the older people. Okay, Maazị ihe m chọrọ ịgwa gị bụ na enwere ministry dị in charge of rural water development in Enugu State or NRUASA, Enugu State Rural Water and Sanitation Agency. Lekọta ihe gbasara mmiri ime obodo wetere ha to na headquarter ha n'Enugu ebe a
ha ga-eje n'ebe anya n'ihe gbasara unu ga-esi nweta mmiri n'ime obodo ma nyere unu aka. Ndewo. O te ha aka isi ọgwụ gbagotewe Enugu. The office ọ dị n'ime ọgwụ dị n'ọgwụ? Enruwasa nwere ọfịs N'Enugu a. egwu ebe a. Ha na-aga rural community ọbụla dị Enugu steeti. Ọha na-eje ahụ maka inye ha mmiri, ma ndị a ga-agbapụ borehole, ma ndị a ga-aha na-esi mmiri na-asọ asọ were nye ha. Enruwasa maka mmiri ime obodo, ọha ha na-adị ncha. So ha bịa complain ha enyere ha aka chọpụta nke ga-aka ha mma, nyere ha aka. Okay. So for ndị na-ege anyị ntị n'ezi agụ 9 Mile ọgwụ, Enruwasa. Kedu ebe ọbụla ị nọ, ọ dịghị ka ọ na development mmiri adịghị erute side gị, biko dete na akwụkwọ bịa na Enruwasa gwa ha ka ha mara unu na-adịghị enwedị mmiri, because mgbe nkịtị anyị eche like akwụ ma na-ekele ọrụ eke. Yes, anyị ekele ọrụ eke. So o nwere nke ị ga-eme, o nwere nke anyị eme, ọ ịkọwazie onwe gị, like idete akwụkwọ detekwa, ọ bụ na ege ha oge ntị. Ọsọ na ịbịa na votu welu iwe na ọnụma, mụ ya na-asị gị biko anyị ma na anyị dị wrong mana gbaghara dajụọ. So biko na ọ bụ na o nwere kostue dị na area gị mmiri ya dịrọ and ọ dịrọ gị ka ifunube ndị anụ a na-ekpuru helmet, ọ bụkwa helmet mana helmet nke a dịka ọ na-enwe face cap gosi na ndị injinia bịa ịrụ ọrụ. Ọ dịghị ka na development a na-agbanarị unu n'ọsọ na unu esoro n'ife a na-arụ, unu etinyere unu na mapụ. Biko jebenu na Enruwasa deenu leta, jekwu nwe PG, right? Enwe sọmba ekwesịrị abụrụ onye nnọkọta ode akwụ, ekwesịrị inwe ihe dịka imago the community leader must be able to, it's a community-based request. It takes it straight to the managing director, Enugu State Rural Water Sanitation and Sanitary Agency, Enruwasa. Enyere unu aka. Tinye unu n'ihe a na-arụ. Ịghọtago? So n'ụbọchị ka anyị ma ntekicha kọọlụ niile, ịghọtago? But I hope oke ọ na-akpọchi nke onye ọgwụ na-akpọchi azụ ka anyị malụ. Hello? Ka afa gị na ebe isi akpọ m? Afa m bụ Uche, akpọchiri m Chinazụ. Gaa n'ihu. Biko, ndị a nọ na studio, ife anyị na-ayọ unu bụ biko unu na Peter Mba kwuo ka unu mara otu mmiri ga-esi gazuo Enugu, because excuse na-enyekarị. Nke bụ eziokwu bụ na Enugu niile paịpụ agabeghị n'iru bepa. Ebe mụ ha bi side Maryland Ọmalinda extension, paịpụ agabeghị, enwebeghị shie na paịpụ na-aga ebe a, nke ọ fọzi anyị nwe imewe expect na mmiri ga-abịa ebe ahụ in the next tenor ma ọ bụkwa na Peter Mba ga-ewin. So onye njikwa na-ekwu ya bụ mmiri dị mkpa. Ngwa gị ife anyị tara afụfụ na mmiri, in fact ogbe ahụ niile ndị tanka ihe anyị na-ego mmiri is 20,000 naira 500 gallon. Ihe ahụ almost 2 weeks ka ọ na-anọ, ọ nọsi ike 3 weeks igo ọzọ. Ihe m ji na-agwa gị bụ na since ọkọchị a wel atasigo oke, anyị nwa dị privilege anyị na-egwu wel anyị, ihe ọ kọsịrị anyị igwu mi wel anyị rụọ ihe niile nọ n'ime ya is almost 800,000 8 flats. Ka ị na-achọ ịgwa m na ọ bụrụ na Peter Mba dig borehole some places distribute mmiri na-eche mgbe nke ahụ ga-aga Enugu niile round, enyegoro anyị mmiri 10,000 20,000 every month, we can pay. Mana ewere ego ekwesịrị iji nye anyị mmiri na-aga arụ aeroplane at the end of na-asị anyị nwee ndidi. Ma how many years ndị Enugu nwegoro ndidi Enugu mmiri anyị ka na-epetikwa ha na-asị ka enwekwa ndidi enwegide ndidi dị na before you know it, ọ bụrụ ka abandon project. Nne biko gwa ha ka ha mara ihe ha ga-eme. Ọ bụrụ na ego ji etu esi wepụta ego unu atụtala anyị ego ọ bụrụ ego ji unu atụtala anyị ego na wabi. Alright, so ama m na onwe ihe nwere ike ikwu. Ihe nwere ike ikwu, ọ bụrụ na ị na-ege ntị, Ọmalinda Maryland anọ na the master plan anyị design. A na-ekita anyị na-concentrate na ndị paịpụ ka gara n'ihu be ha na-adịghị enweta mmiri. Anyị mechie ya agawazie to the extension program. Ihe niile bụ n'usoro. Ndidi amakakwanụ, onye nwee ya ọ dịrị ya ọ dabara ya, maka ya ma kpụrụ aka niile nwunye n'ọnụ ofu mgbe. Decision ya dịka Chinaza jiri unu na development awụ nsọsọ na mmiri, so many other areas ga-enyere ndị mmadụ aka. The visionary bụ gọvanọ anyị Dr. Peter Mba nọ at the seat, onye na-ahụ na-eteki nke ga-aga kịta, nke a na-aga nọ na-agakwa jisikwa n'ike. Anyị ga-eme nke a ga-eme nke a. Ọchịchị adịrịkwa n'izi,
ọ na-awụ a na-ekiri bọọlụ akwụ n'akụkụ na-akụ ọ dị aka ka ịma ebe obi basị m na onye na-ekiri bọọlụ agaghị ama how difficult ọ dị onye na-ekiri bọọlụ na-akụ aka a na-akụ aka ike agbụghị otu a ike agbụghị otu ike mana ị nọ n'ime field ebe ọsọ na-agba gị na ihe a na-eme ọsọ gị maara ka o si dị ya bụ nweenụ ndidi aka m na-ekwu ya ihe a meziri emezi amakakwana ndị Enugu ndewo. Alright, Young, ama m na onwe ihe ị chọrọ ikwu. Ihe m chọrọ ikwu bụ na ka e nwere onye isi ala anyị bụ Peter Mba ndidi na onye kwere nkwa ga-emezukwanụ nkwa okwe ọ bụzi na o mezuru ya iji dezie ya mana ọ na-ama mụrụ onye kwego m kwere fifiri egwu ọ ka nọ n'oche ka enyekwuo ya obere oge ihe ọ bụla ọ sị na ya ga-eme ọ ga-emeri ya n'isi. Alright, and I got from Governor Peter Mba, a working governor. Yes, he's a working Abramo Gen Z, man, it's better to more of a mobile shark and brew Gen Z. So, I knew what I with young people. Ebe Governor Peter Mba in Nigeria. In the next 10 years, o may hot or the younger ones, Mmiri ga-abụ your least problem. Mmiri, in as much as not an essential need, ọ ga-abụ the least of our problem. But ihe chọrọ ime ka unu malụ bụ ka unu nwee ndidi. And also, malụ that na ọ na-anwa, he's trying. Ọ ga-ebu na o ji relax, ikpe ya ka o nwere any plans, ịjụọ ndị njem nwere iji MD ọsị gị, ọ bụrụ aka a na-akọ mgbe niile. But unu enega ya, mara m na enwenugo any regime gọọmenti nye gị detailed information gbasara otu mmiri si aga and ihe a na-eme ka anyị pụta na ya bụ whatever, because the truth is that every time ihe na-adị m ihe adịghị adị mma a ga-enwerịrị what to say. So ka anyị jiri ya nwayọọ ka anyị nwee ndidi ihe mmiri a na-emetụ everybody onye ọbụla enwere m ike ịjụọ MD kịta ego na ọ na-agba mmiri enwere ike ọbụna bọhol adịrọ na be gị ana m agbakwu mmiri ị na-ego mmiri ọpịa chairman bịara ebe anụ a Enugu State Internal Revenue si na nke bụ 30,000 and 2 weeks ọ dị anọcha 3. So everybody onye ọbụla ịkpara aka n'ọnụ mmiri bụ the problem onye ọbụla ịkpara aka n'ọnụ mmiri bụ the problem. So I think na ihe sigo na anyị na-esi n'ofu n'aba ị na-anya efu hospitals ị na-anya efu roads so development na-abata nwayọ nwayọ and the kind of investors gọvanọ chọrọ iwebata n'Enugu adịrọ nshọ na ọchọ ka mmiri bụrụ ihe ga-edizigiri o nwere ka ọ dị n'ịkpọbata ndị mmadụ ka ha mee 1 or 2 things na your state mmiri abụrụ problem. ihe ị ga-aghọtakwa m na ebe na-enweta mmiri n'Enugu bụkwa n'Igbo kịta ebe ndị nwere paịpụ na-enweta mmiri kịta bụkwa n'Igbo. Anyị na-enye mmiri on a daily basis ihe fọkwanụ dịkwanụ mpe n'ebe ndị nwere paịpụ bifo anyị agawa n'ebe ndị na-enwe paịpụ. Parkland na-enwe mmiri, GRA na-enwe mmiri, New Haven na-aga enwe mmiri. Ọ na-abụghị na enwe maintenance anyị na-eme na paịpụ bujere mmiri to New Haven na nko ha nwee mmiri taa ha nwere ike ama anwụ echi nwanne echi ha enwe. New Haven na-enwe, Independence Lab na-enwe, Ogbuyi na-enwe Ọkpara Avenue niile ha ncha na-enwe mmiri. Ihe na-ewute m na nke m bụ na nsị gị na nna afụ mmiri na steeti mana ọ dịghị abata na be m. MD ga-amago ji gokwa m nọmba gị ọkwa mmekọ na ya kparara m kpọọ gị si gị maka na ana m afụ mmiri mana dị ime ọ na-ewute m ịghọtago ana m afụ na-abata otu mmiri a na-ayafu na gọta mana mbata na be m nke paịpụ batakwala abata na streeti anyị na-eji agbalụ mmiri ofu onye fiochie paịpụ n'ọya go mba ị ga-ewelite ya maka enwere customer care na water corporation report ha a na-respond quickly. They will come there and find out what it is and it will be corrected. Okay, because amara ka ofu onye si enwelu mmiri paịpụ mmiri n'ogbe mana is well. Customer care service number. All right, so ọ bụ na ịchọ ikpesa gbasara mmiri ọ bụ na o nwere onye dịka onye nke nwe na streeti ndị maka na o ji ego ọ dụọ mmiri gbachie paịpụ si na ọ na bie ka o kwesịrị na-agbabata kpọọ na 08162787933 08162787933 m ga-ewerekwa ya the last time 08162787933 so onwe any problem like ndị abakpa anụ a kịta anụ a sị na mmiri kwesịrị ịgbabata nke ha echi ọpịa na ndị emene ọ bụrụ ị na-anụ olu m ọ bụ na mmiri abataghị echi nyekwa ofe nnọọ nwanne echi Grace you have the right to complain all right gị you have the right
at least ama m na onwe ndị na-akwụ ụgwọ ụlọ taa maka na landlord unu si na mmiri na Enugu mmiri mee nta mee imo ụfọdụ n'ime unu na-akwụ ụgwọ mmiri as a utility bill so ị nwere right to complain because this is ihe a common thing mmadụ kwesịrị inwe as onye bụ a citizen of a state. All right, so m ga-asị unu daalụ for staying with me. MDO na-emezi gị mgbapụ ofu ụkwụ gị nọ n'ime ofu nọ n'ilo nsogbu adịrọ anyị ghata ana obere oge ikwuchago n'ihe ịchọ nwe ihe ọzọ ịchọ itinye so ndidi amaka daalụ nọ anyị na-anachieta ma nwa ga-anachieta azụ ka m pịachie for the day ọ bụrụ na o nwere any question ajụjụ ịchọ ịjụ anything kpọọ nọmba nye gị kịta anụ a ọ dị oke mkpa n'ime ya bụ call ka anyị mara ebe a ga-esi wee bido nyelụwe gị aka ndewonu ka emesịa anyị na-anachite azụ